Igbo ndị mmadụ eke ntị ekene m unu ọkwa ife anyị bịalụ iji wee gwa onye nkụzi ọbụla ebe ọbụla ị nọ ebe ọbụla isi eme nke gị na anyị si na anyị ebupụta ife anyị ji wee bụrụ ndị nkụzi n'ala Igbo n'ama. Anyị eburu ife ọbụla anyị ji akụziri ụmụ akwụkwọ anyị wee bupụta ya na soshal midia, bupụta ya na Facebook, bupụta ya na Instagram, bupụta ya na TikTok, ebe ọbụla soshal midia na-aga isoro ya na-aga ka anyị wee nwee ike ịga na-agbaziri ụmụaka anyị. Ọkwa ya ka anyị na-akpọrọ ndị nkụzi ọbụla na level ọbụla ị nọ, kindergarten, primary school, secondary school, university, nke ọbụla biko were PowerPoint gị niile, were ike gị niile ahụ iji bụrụ onye nkụzi